ndị ahịa opekampe nọ n'ahịa afọ ochie Umunya na-agụkọzi ihe ndị funarịrị ha na-akwarịrị n'ihi oke uju mmiri bịara tochie ahịa ahụ na gburugburu ya n'ihi oke mmiri ozo dapụtara n'ọdịnsa. Ndị ahịa ahụ bụ ndị na-elekarị ihe oriri na ngwa nri dịka osikapa, agwa, garị na ihe oriri ndị ọzọ bụ ndị ihe niile ha ji wee biri dana na mmiri ahụ n'ihi na ụlọ ahịa ha niile mina n'okpuru mmiri ahụ. Damian egwu ọnwụ ga-akọdalu gị akụkọ anụmanụ n'isi. Ụfọdụ n'ime ndị ya bụ iju mmiri metụtara bụ ndị nke gụnyere Chinonye Iloka, Nwaugonma Obi nakwa Ekemma Mokwe bụ ndị nke rịọrọ gọọmenti nke steeti a ka ọ gbatara ha ọsọ enyemaka akọkụ. Ezinụlọ nke Tagbo Obidigbo, Peter Anene, Osita Oguejiofọ, Agwụna Anene nakwa Esinjọ Okongwu bụkwazi ndị nke ya bụ iju mmiri metụtakwara ma bụrụ ndị nke achụpụrụ n'ụlọ. N'okwu ya ka Chief Peter Ekwenze Anene, onye nke kwuru okwu n'aha ndị ya bụ iju mmiri chụpụrụ n'ụlọ, kọwapụtara na ya bụ iju mmiri bụ nnọọ nke weregoro ọnọdụ na mpaghara ebe obibi ha ma mebichakwa ihe ndị nke ha nwere n'ụlọ. N'okwu ya ka onye jibokwa onye ndụmọdụ pụrụ iche nyegara gọvanọ n'ihe gbasara mgbasa ozi bụ Honorable Ifeanyi Agulue kwupụtara na ya bụ ọnọdụ iju mmiri nke dị n'Umunya bụ nnọọ nke kwesịrị ka gọọmenti neba anya ọsịsọ ma kọwapụta mkpa ọ dị itinye anya n'etu o si metụta mbize nke dị na mpaghara Umunya, ọkachasị nke dị na Nwangene ya nakwa Ilo Umuebe. Honorable Agulue gara n'ihu kelee gọvanọ Soludo maka ya bụ iro nke si Umunya banye ọkụzụ ma bụrụ nke ọ kọwapụtara na ọ ga-akwalite ọnọdụ achụmnta ego nke mpaghara ahụ. N'okwu nke ya ka onye ji ọkwa onye nnọchite anya nke Umunya Ward 2 bụ Honorable Emeka Anigbogu kwupụtara na ndị Umunya sonyere na ya bụ atụmatụ ikpocha ọwa mmiri nke ndị oyi mere ma kwagharịrị na ọwa mmiri nke arụgasịrị na mbụ bụ ndị nke pere mpe ichekwa nnukwu mmiri na-aga na mpaghara ebe ahụ.